mirar aquí. La señora Johnson para la misa diaria viene siempre por aquí. Me nota mucha gente que corre por acá porque ella es ancha. Se va a ir con esto. Ella siempre hace más, me han dicho. Tu madrina. Your godmother.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 29 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị, nyekwazi ya nsọpụrụ n'ụzọ pụrụ iche maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile, nchekwaba ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị ka izu ụka ọfụ n'ụwa nke anyị banyere makarịala anyị na mma. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka erunatazi ya n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta bụ ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ ekasị ukwuu. Nye ka m rịọọ Maria dị ngọzi, Virgin ọ bụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
anyị yọọ anyị yọọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị gwara onye e tere mmanụ bụ Sairọs. Eji m aka nri ihe n'aka m were na-emeri mba dị iche iche n'ihu ya, na-emekwa ka ndị eze na-agbara ya odibo. Bịakwa na-emeghe ibe ọnụ ụzọ n'ihu ya, wee mee ọnụ ụzọ ama oghere oghe. N'ihi nwaodibo mbụ Jekọb na Izrel bụ onye dị m n'obi, akpọọla m gị aha gị, bịakwa tuo gị aha. Ma ọ bụ n'ezie na ị maghị onye m bụ. Abụ m di nwenụ, ọ dịghịkwa onye ọzọ. O nweghị Chineke ọzọ ma ewepụ m. Ọ bụ m nyere gị ngwa ọgụ, ma ọ bụ n'ezie na ị maghị onye m bụ. Abụ m di nwenụ, ọ dịghịkwa onye ọzọ. Okwu nke osebrụ ụwa. Nye onye nwe anyị otuto na ebube. Were onye nwe anyị ukwe ọhụrụ. Ala niile were onye nwe anyị ukwe. Ka ọ nụ akụkọ otuto ya n'etiti mba niile. Ka ọ nụ akụkọ ọrụ ebube ya n'etiti mmadụ niile. N'ihi na onye nwe anyị ebuka, o kwesịrị inye nnukwu otuto. Ọ dị egwu karịchaa ya chi niile, n'ihi na chi niile nke dị mba niile dị iche iche bụ ihe efu, ma ọ bụ onye nwe anyị mere igwe. Ezinụlọ unu mba niile, nye na onye nwe anyị otuto na ebube. Nye na onye nwe anyị ebube kwesịrị aha ya. Butenu onyinye bata n'ogige nsọ ya. Yirinu uwe nsọ fee onye nwe anyị ofufe. Ụwa niile mawanụ jijiji n'ihu ya. Kwuonu n'etiti mba niile sị, onye nwe anyị bụ eze. Ọ kwụbara aka ọtọ na-achị mba niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika. Ihe a bụ akwụkwọ ozi nke Pọl, Silvanus na Timoti na-edekara nzukọ dị na Tesalonika. Nke a bụ ndị dị n'ime Chineke Nna, n'ime onye nwe anyị Jesu Kristi. Amara na udo dịrị unu. Anyị na-akpọta unu aha mgbe niile n'ekpere
na-ekele Chineke maka unu niile. Ugboro ugboro ka anyị nọ n'ihu Chineke Nna na-echeta otu okwukwe unu si pụta ìhè n'ezi ọrụ, nke na unu jiri ịhụnanya rụọ ọrụ, bịakwa nọgidesie ike na nchekwube n'ime Onyenwe anyị Jesu Kristi. Ụmụnna, anyị ma na Chineke hụrụ unu n'anya. Anyị ma na unu bụ ndị ahọtara ahọta, n'ihi na mgbe anyị butere unu ozi ọma ahụ bịara ọ bụghị dịka okwu nkịtị, kama ọ bịakwutere unu ka ike. Ọ bịakwutere unu ka Mmụọ Nsọ. Ọ bịa bụrụ unu ihe unu nabatara, were unu anya nke ọma. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ, nke bụ ụdị ndụ eji kụziri unu ihe. Okwu nke osebụrụ ụwa. Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile labatara ya ike ịghọ ụmụ Chineke. Haleluya. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Ndị Farisii pụrụ gbaa izu otu ha ga-esi nwudo Jesu site n'okwu ọnụ ya. Ha zigara ya ndị na-eso ụzọ ndị Farisii na ndị otu Herọd ka ha jụọ ya sị, "Nna anyị ukwu, anyị maara na ị bụ onye eziokwu, na ị kwuru n'eziokwu na-akụzi ụzọ esi efe Chineke, na ị naghị asọ mmadụ anya, maka na ọ bụghị ọkwa ukwu ebugoro mmadụ ka ị na-agbakọ. Ngwa, gwazie anyị ihe i chere. O kwesịrị ekwesị ịtụ ụtụ nye Siza ka ọ bụ na o kwesịghị?" Jesu mara ihe ọjọọ ha bụ n'uche, wee sị ha, "Ndị arụrụ ala, gịnị kpatara unu ji esiri m ọnya? Gosinụ m ego ahụ unu ji atụ ụtụ ahụ." Ha nyere ya mkpụrụ ego. O wee jụọ ha sị, "Isi onye ka esere n'ego a? Aha onye ka edere na ya?" Ha sị ya, "Nke Siza." O wee sị ha, "Ikpe ekpere onwe ya, werenụ ihe ruru Siza nye Siza, ma nyekwanụ Chineke ihe niile nke ruru Chineke." Oziọma nke osebụwa.
ụmụnne m otodrinu Jesu onye jisi ike onye gbakọta ya lụ nwanne nyere ya aka o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m o mewo ihe mmadụ apụghị mere m o meworo anya o meworo anya ihe mmadụ apụghị mere m o mewo ihe mmadụ apụghị mere m o mewo ọnwụ ọ nwụrụ n'obe ọnwụ ọ nwụrụ n'obe ihe mmadụ apụghị mere m o mewo ihe mmadụ apụghị mere m o meworo anya o meworo anya o mewo nwa mmadụ apụghị inyenụ m o mewo nne mmadụ apụghị mere m o meworo m ya ịbụ ngalaba ji isi ndụ m ịbụ ngalaba ji isi ndụ m eze Jizọs ịbụ ngalaba m ịbụ ngalaba ji isi ndụ m eze Jizọs ịbụ ngalaba m ịbụ ngalaba ji isi ndụ m. Amen. Enwere ihe mere m ji wee gụgasịa ụdị egwu a because it's not a very common song for me. On Friday, enwere program m na-eje na South Jersey Friday afternoon morning. Not na Belt Parkway, traffic of course. Onye ọdọ na-agba Belt Parkway mana kịta ada eji eje nọ ịgbagidezi mbọsị Chineke ji duluo gị ijebe ebe ị na-eje. So I think we were around exit 5, down Belt. Na-agakwanụ nwayọọ nwayọọ na-akpọchalụkwa nwa egwu wee na-echele ụbọchị ka ilo wee na-aga. Anọkọtazịa, I was in the speed lane. There were 3 lanes. Ndị nọ na left, the middle, and then this. I was just there. Na-agakwa moto move. Amaram what happened. Just n'anya na side mirror. Ọ dị ka m nụtụ just obere noise n'azụ. N'anya na side mirror. Ọ bụrụ a car just between that iron bar that divides the road. And cars, the belt enwere space from that bar to the road, to the last lane. Nwere this space at all. Amara m ihe onye ahụ nyala anya, amara m ebe o si pụta, but all I know is that about 3 cars nọ n'azụ m, they crushed, coming. So nke nọ n'azụ m ka ọ na-crushzi, and still speeding. So ya na nke ahụ nọ na-anụ, o sekapụsị arụ moto nke ahụ, and still moving. So just from the side mirror, ọ dị nka m fụtalụ not noise, just n'anya, just a quick reflex in mel across one. Just tiny. And speed, the issue here crush go 3 cars, it can't move with speed.
Just emeramaka, little reflex quickly, even thinking what is, I cannot go what is going on. Just measure to across almost just obele line of na moto. BM nom niru go okolo ka na front tire turn all this way. Then ndeju no niru onye ke BM ahụ iru moto ha gwụrụ agwụ. So also the only thing that stopped that car was onye bu Jeep Wrangler teenage lion. And onye nke ahụ enyere gap from the rail to the road. So jeze na azụ onye nke a hitie wee kwụsị. Onye nke a stop. And ọ bụrụ sọ na ọ kwụsịrị nọ na ọ kwụsịrị manova kwazi onwe mepụta isi ka ya gbaba ọsọ. Mana taya ya akụlisigo iru moto ya gwụrụ agwụ so enwekwuru ka taya ha ga-esi wee lead ya far. So manova katazia na traffic ahụ kwụsị. Mgbe ha anyị nwa na onwe anyị fụ na ọ na-agbazi ọsọ maka iche na ọ ga-akwụsị ka amalụ what's going on. Fụ na onye ka akwụsị nọ n'ọsọ anyị chụbụ ya. So lute mgbe echem na azụ moto m na side doors echem ma ọgwụgo ka adị m ekwuzi at least aka ndị ndụ nọ na-echem na moto gwụrụ agwụ. Anyị agbagagidezie nyanwa kwụsị. So one of the men ọkụlisi motie lituzie ka ya jụọ ya nyanwa gbapụzie ọsọ jee banye na moto onye nke ahụ ka ya bụrụ moto onye nke ahụ gbara ọsọ. So ọ dị ka onye ma ndị nọ na street probably ọ bụ nwa ma ike ka na watch what is going on, you know. So mana ha nwa nọkwa na street onye Spanish so ọ fụrụ anya tọdio na akpịrị na-epush out of his own car. The criminal na drag onwe n'ime ka ya maka moto onye a ka na-asụ asụ. So ihe nji kọba akụkọ nke a ka unu wee nwee ike connect ya to this part maka amago m kịta ihe ọ sọlụ moto m suo anywhere I will leave it on. Merigodi key because these people can be something else. Because ma yerapu moto gi che na moto na aso aso ka ije no che no mmadu ka gị na na-eje ikpa nkata. Icheze isi onye ha arapụgodi moto nke ekurila akuri mmabazi na moto gị buru gbafelo. Ikaze ya mazi nke ị na-ekpe moto gị kurila akuri ka ị na-ekpe na ezugokwu ma moto gị nwa na akuri n'ori. So ya na drag is until he was able to pull him. I wish I loved at least net here some good blow niru destabilize ya ewe bido kwazie nkata on back happiness lay down. Mana ihe nji nebe testimony a bụ na mbụ nwacha na moto ngwụrụ agwụ pụtazia park ya dituzie n'anya bụ not just mpekere line nwanụ ka akara ebe ahụ mgbe na-afa nna bakwa moto m na-ejegodo ebe m na-eje. So na ihe m ji kọọ akụkọ a bụ na onye Chukwu ga-azọ ka ọ ga-azọ. They have about 7 cars kind in a line, but out of that 7 cars so nke mpụtara. And ihe njikwu okwu a bụ amala Chukwu ebuka. Because apụtara m n'otu aka sermon in mass mee ihe ga-eme jem ihe m na-eje. Apart from me you can do nothing. Danger dị n'ilo nwa anyị na-agba every day. Sometimes we think we are so smart. Sometimes we think na ihe niile na-aga. Mana it is not us. It is God. Everything is by His grace. And that's why you have to be praying every day. That's why you have to be praying every day. Every day, every day. Things happen on the road. Things happen. Even yesterday, one of my friends, Onye Selelo, ojebe program na Poland. But yesterday, bona ndị bịa nwere fatal accident. Moto gwụrụ agwụ mana ụmụ ya pụta. Ọ bụ diọkpali a na-anya moto, nwunye nọ n'iru, diọkpali dị ebe 16-17 was driving. Then ndị obele nọ n'azụ. Ọ dị nke ebe ha kwesịrị turn ka the boy na-agbafie. When you say, no, I thought we were supposed to turn this way. The young boy turned on Ike. Or turn was their car, flip, where na ka jena pole. They bang, kulie moto. Luckily for them, when you're in a hospital, na JFK Medical Center na New Jersey, Jeff, you're on the why, ndo bele, kono habu wasi ma injuries. But again, looking at the accident, and
the people nọ n'ime moto will say na Chineke zọrọ ha, because it could have been worse. And there's a man who just left for Poland. I was there, so he's coming back, because I said, you better come back. So he's coming back, Obugu flight, he will be arriving around 3 o'clock p.m. today, because being in trouble. So Ihenji Kobogono Gakokoni Nabo, that our life is not dependent on us. Amala Chineke nedu anyị mgbe niile, and we have to lean on God in everything we do, in every step we take. That's why it's good to pray. Always pray. Pray for God's protection. Pray for God's power. Pray for God's authority over you. Always pray. Don't live without prayers. Very vital. Then abịa n'ọmalịcha nkuzi Chineke kuzili anyị tata. N'ihe ọgụ nke mbụ, I'll just be as brief as I can. N'ihe ọgụ nke mbụ, egosila anyị ebe Chineke si na ya ji aka ya anoint Eze Cyprus. Eze Cyprus was not a Christian. He was a pagan at this point. Maka onye Chineke chọlụ ka ọ ga-emele ebele. And onye Chineke chọkwazili ka ọ ga-esi n'aka ya wee lụọ ọlụ. Sometimes it doesn't even take you for God to appoint you. Mani when God appoints you and you nwee ike fụ aka Chineke na ndụ gị, you move bezie to the direction of God. Cyprus was just an Assyrian king. Mana Chineke ji aka ya appoint ya because na God knew his heart. And Malonia, if I appoint this man the king, through this man my people will be saved. Chineke we say n'ihe ọgụ nke mbụ through the prophet or say na gị nwa bụ Cyprus amara onye mụnwa bụ, that you don't even know the God of Israel, you don't even know anything about me, but I appointed you myself, and I have opened your doors, I have opened your frontiers, I have fought for you, I have saved you from trouble, even though you don't even know me. Chineke anyị na-azụ anyị mgbe niile, irrespective of us. All of this is when the hand of God is placed in our hands, what do we do? How do we make use of it? How do we connect to God? Abịa n'oziọma egosi anyị we are two strange fellows, ndị Pharisee na Herodians. Herodians were a group that loves Herod. They wanted Herod the Agrippa to remain the king. And so they follow Herod the Chicha, Nwa Herod Achiba. For them, they loved Herod. And Herod was the king of Judah. Then the Pharisee, bunde like in the Rome. Kedi had you like in the Rome. Makana hana azwa ya hinne, and imana government tobona na favor hineme. Eba hakekwu. Maka na asị na onye na-enye anyị bụ gịnị, onye anyị na-enye, onye fụrụ anyị n'anya ka anyị mere gịnị, ka anyị fụrụ n'anya. So for them, ha na-elite uru n'aka ndị Rome. So ha nọdụ n'aka ndị Rome na party na chineji na-efo, ha na-emela onwe ha nke ha na-eme, because it was to their own advantage. Now mana these two groups, ndị nke afọ Herod n'anya, ndị nke afọ ndị Rome n'anya, mana oluzie when the chiefs are down, Hajikoi Siono. You have two strange people that don't even like each other. Manonu zembe aga alusa jesa aluluana. Ndi lona bu megene biakotono. Kaiwe pigboye. Aneto akona di nekwa anya no wa if that's how people function. Enwara ihe onye obuna ha chelubu common enemy. If undi Nabo that would have never sat down in the same space. Another, in the year even a family. And when you talk about another bono, if one will ike, unu ne one subuna bono, and when you can one day okay, no for one day one the other took one before. Mana because na get one no one gabru enemy of Nkewoke, just a one a bribe. Hana ba no kono jikono megene mebeghi ihe emekatagi ihe you know kata ejuba buo ma obo funne no funna megene morono.
ọ na-emekwa mgbe ụfọdụ ị ga-afụkwazi ya ịfụ nna di na nwunye enwere mgbe ọ ga-abụ ihe dị ka enwere ike nne na nwa nwoke ada adịsị mma rinne, mana nwaanyị anụtala anụta nọkwazi n'ụlọ ahụ enwere ike nwee ihe nke nwaanyị melụ nwa ya nwoke, den nwa ya nwoke na mama ya eme gịnị ejikọzi isi ọnụ even though na ha na-abara adịbukwa mma ọfụma, mana because na ha enwego common enemy bụ nwunye ha achọrọ ipigbu apigbu, so ndị ilo na-aba ha eme gịnị afakọ isi ha ọnụ mebe nke nwaanyị ihe mekọtazia nke nwaanyị emekata ọnọkata ọjọọ onwe ọ ya gbafere agbafere n'ụlọ aka ọnya ka nọdụ. Sometimes enemies can team together as a unifying force against us, and we have to be aware of it. And then if you're not n'ihe ọgụ, the next thing ha bịa jụọ Jesu ha buru ụzọ mee gịnị nyebie praises, tobie ịbụ nke a ị na-atụ mmadụ ụjọ and all that. We also have to be very careful when people praise you too much. anyị ma na a na-alaik onye ọ na-alaik ka a na-eto eto, ị ga-afụ onye yiri akwa jikọchara ejikọ akwa adịrọ ọcha asị this your cloth is so beautiful, which you know is not beautiful, and you know gị nwa na onwe gị a na-agwakwu na ọ dị beautiful, iwe ike inye onye na-asị enwere ihe melụ ndị a n'anya because gị nwa na onwe makwazi na akwa adịrọ mma, mana asị gị na ọ malụ mma, and it gladdens your heart, ị na-ama n'enu. And so sometimes people, but I tell you it's not okay. Ọ bụrụ na akwa adịrọ mma gwa onye ahụ na ọ dịrọ mma, so that ụbọchị ọzọ mee gịnị o jeghite nke dị mma. So but when people want to get something out of you, they flatter you a lot. Inenekwa dị ga-afụkwa ya ndị be anyị enwere ike ha chibido ịnata gị ego, ọ bụ n'obodo achibido ịnata gị ego eburu ụzọ dozibelu gị okwu, ọ bụ ndị microphone ndị MC, by the time I hype kata gị ndị otu nweke ha, by the time I hype kata gị iche na ọka ị na-eme ịma ama na ego ahụ dị gị n'akpa ka a na-eme gịnị ka a na-ede, ana anatara gị ego ahụ ihe ga-abụzi ya going gone, echefuo akụkọ niile ahụ a na-akọ before. And so people have to be very careful when people praise you. Watch them. When people praise you too much, watch them. Sometimes the enemy can praise you to gain access to you. Mgbe ụfọdụ mmadụ nwere ike iji ito gị ịmamụ ihe ọ na-ede and onwe access into your inner heart. That's when you see the worst blackmail. Onye ka ha chọrọ ime Jesu tata tocha ya tochazie wesị ya ị na-atụ onye ọbụla ụjọ, ị na-ekwu okwu etu o si sọ gị, ngwagwazie na anyị kedu onye anyị ga-atụla ụtụ isi. Kedu ihe Jesu mere? Ihe Jesu mere bụ na Jesu sị ndị alụlụ ana, I don't want to agree to otuto na ahụ na ụlọ bụ gịnị ndị alụlụ ana. Then ọ sị ha ngwa wetanụ na ego ka anyị mara onye isi dị n'ego n'ụwa. Now remember again na ndị Herodias ada like ndị Rome, yet the same people na-ajụ onye a ga-atụrụ ụtụ ego jikwazi ego ahụ n'ime akpa ha. Kedu si ihe ị na-ejile ego ịchọhọ ije n'ego ndị Rome at the time? Ihe a na-edi bụ Augustus Caesar, the god of Rome. Ana ndị Juu kwetalụ na ọsọsọ ofu Chineke ka enwere, maka onye bụ ebe problem ha dị na edelu na Augustus Caesar bụ god in that money, and ha sị na ọsọsọ Chineke nọ n'eluigwe ka enwere. So why would they be using that money when the inscription is in the money is God? Mana somebody jie yet ha na-ajụ Jesu ajụjụ ka ha wee nwudie. Sometimes people don't mean well, and that's why we have to be praying always. Ka Chineke na-enye the spirit of discernment, ka iwe nwee ike mara aka nne gị mara aka akpe gị, ka iwe nwee ike na-enwe guidance from God. Don't get so influenced by what people say. Mgbe ụfọdụ okwu a na-ekwu n'ọnụ abụchara ihe dị n'obi, especially when the words are well calculated. In fact, most times mgbe ị ga-eji wee ma ihe nọ mmadụ n'obi bụ mgbe iwe na-ewe, maka iwe na-ewe omegene ọbọpụta nke ezoro ezo.
mana ọ bụrụ na anị level most times okwu a na-ekwu n'ọnụ abụchara etu ọ dị n'obi. Ọnya bụ ihe Jesu chọrọ ka anya anyị na-elie, especially when people give you undue praises. Watch it and be careful. Let's tread carefully and discern in every word. Then now your Chineke amara mgbe niile, ị na-apụ apụ n'ụtụtụ, give yourself to God, pray. Ị na-apụ n'efifie, pray. Ị bata n'abalị, thank him for protecting you. Eche larụla, speak to him to be with you through your night. All the time, give yourself to God. Ka Chineke wee nwee ike na-echekwaba anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwanyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka ndị Chukwu, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ikwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị, ewelukwa onwe anyị na-abịakwute gị n'ụbọchị tata. Anyị na-achọ igosipụta gị ọtụtụ ebumnobi anyị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Onye mere eluigwe na ala,
dị nwe n'anyị nụrụ anyị anya. Onye mere n'igwe na ala, dị nwe n'anyị nụrụ anyị anyị, ka anyị natazie isi ana runye Chineke bụ n'obi ndị ọzọ. Mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, Nna onye nwe m, mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, ene n'anya na njọ m. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ezinụlọ anyị, ọnọdụ ndụ anyị, ọpụpụ anyị niile na mbata anyị niile na-erunye gị n'aka. Ọkacha ọpụpụ anyị na mbata anyị nke izu ụka n'ụwa anyị banyere, anyị na-ayọ ka ị na-echekwaba anyị, ka igbu anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị. Anyị na-erunyezi nwaodibo gị nwoke Ịma Okeke, onye anyị na-erunye na masị tata. Anyị na-ayọ ka ịnabata mkpụrụ obi na ndokwa. Ayọrọ ihe ndị a ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ.
onye nwe anyị mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị na-efe gị. Biko were amara gị wụchaa anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke a anyị ji agbara gị odibo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O na dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya kpọbata anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị baba niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a redu ya ọnụ, nke a bụ arụ nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto,
bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị na ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso onye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
ụmụnne m na Kristi, na-enunu nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe.
Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ, biko mee ka anyị na-aga n'ihu site n'ịnata ori nsọ ugboro ugboro, ka anyị site n'enyemaka anyị na-enweta ihe nke ụwa were mata ihe nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Tata bụ World Mission Sunday. World Mission Sunday. So ndị kwaya nye anyị ka second collection for World Mission Sunday. Akamara makanga buru Chineke mo. Akamara makanga buru Chineke mo. Waraya kamarama. Akamarama. Waraya kamarama. Waraya kamarama. Waraya kamarama. Egu marama kainga boro Chineke mo. Egu marama kainga boro Chineke mo. So we have a exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. Come, let us adore thee. Thank you for your support to the annual Catholic Appeal. Through your generosity, we have reached our goal. May the Lord reward you abundantly. Please remember to fulfill your pledge. And when you fulfill the leftover, we use it to complete the bathroom that is being built here. It's almost nearing completion. All Souls Day is November 2nd and is fast approaching. We are dedicating candles to pray for our beloved departed. Donation is $30 for the entire month of November. So please do your part, and you know these are all part of fundraising for the church. Our church can make with this time. Religious education is in progress. Please register your charge, even if you have not done so. Monday through Friday, 9:30 to 3:30 at the rectory. October is the month of Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Friday after 8 a.m. Mass and 7 p.m., all bilingual. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. You know, a couple of weeks ago or months, I may announce, we actually met for donation as a community of the faithful, as a community of St. Fortunata Church, as Igbo community, where Deacon Okafu Zibe worship until he died, where Imokeke worship until he died. We asked for you to help so that we can send our brothers home, and most people have donated, but some have not.
I was even, this morning, some people didn't hear it. But they gave me check when they had it, like Igbo Mass this morning. So I asked all those that maybe you didn't hear it, or maybe you had it, you weren't ready then. We want to round this up today and hand it over to the family next Sunday, after the election that we will do at the basement coming Sunday. Remember, we have election coming Sunday. Biko, onye ọwụna, ndị Igbo sịkwa nnọọ mgbe mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya. Maka na anyị amara onye ọ ya awụ echi. Ifu ka Chineke si save Father anyị last Friday. There are people crying because of that accident today. Maybe they are alive, but they are not fully because of injury. Maybe they are fully alive, but because of that accident, Father insurance in our body, and you all know what that means. So we give God the glory when things like this happen. This is also a way of thanking God. If God bless you, bless others. That's what I keep saying. If God bless you, bless others. Because, oh, my father and this should na emahihe Chineke je chewatananda. Emahihe Chineke je chewanda. You know, we don't know, we never know. Because, like I said, the election will next Sunday. After next Sunday Mass, anyabadane omambuoge. Eme general election, ndegana chai okwa from here kwa kagesi wetende na chai. November 5th, anyamezia Christian mothers and Christian fathers election. Because odemma I don't know no kana bebele na kuka. We already in Mass. Asi ebere ke. One point ka Father me respect onyo na be. You want to pray for the church. You pray for the church. Pope Francis, Bishop Iwo Robert. You want to pray for the sick. You pray for the sick. You want to pray for any other thing. Just one point. Kairape no kanyabia crusade. You know, I bele wegaba. Now last Thursday parish council meeting. Unu ga-echeta ndị ụmụ ha na serve mass. Otegonji na measurement. Ọ dị m ka anụfọrọ ka ọ dịzi n'aka na maka na anụ m na anụfọrọ na-eme order from Nigeria, the altar servers uniform. So sa anụfọrọ ọzọkwa ka anyị ga-ejide na ọwụ na ọbịa ha in time. Fara mee ka anyị ghọta na ọgụnwa ka ọ dị n'aka na a ga-enwe from Nigeria, which is good for us. I have one difference from Kanye and how want to use eba. So because I'm from Bambo, Koluto Mayaka, you're gonna get a new uniform, but it's gonna come from Nigeria. You know, we have good costume, they call it costume, but we have good costume and we have good abs. Even chasuble, we have good chasuble, right, Father, from Nigeria. So, and when they name a birthday today, oh, my God. Be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you.
love the laughter in your mouth. The way you're smiling, you're so happy. All right. Let's stretch our hands and bless her. Lord God, we thank you for your daughter who is celebrating the gift of life, who is celebrating all your blessings upon her. Lord, she loves you, she follows you, she adores you. Continue to guide and protect her, direct her ways and guide her paths, so that all the aspirations she has in life will all be fulfilled. May she continue to be the best girl that we'll all adore, that will be the best girl for Igbo community, for America, and for everybody that she encounters. And may your blessings be upon her in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Father, speaking of America, Maramuna, for what was making round this week, the world best mathematician, 12 years, were Nigerian. And she's schooling in Nigeria, not anywhere else. She is schooling in Nigeria. She beat China, America, London. You have to name the Indio beat it so they might the effect. You got that good? So we're doing good. It has come to our knowledge that we lost one of our own Reverend Father. You will remember Father Anthony Nwachukwu. Anthony Nwachukwu, I think, is from Mbise. He died, I think, last week or 2 weeks ago. Because Kunu Chatiana Bere. He used to be in this parish celebrating Mass for us. So because Kunu Chatiana Bere. In Anyana Forum de Fortunata, you will see my Redeem Goya pledge or my Chacha Obuna Ijia own Inye Solomon. Solomon is here. You can sell it to him, or you can give him check, or you can give him cash. And your anniversary. Anniversary. Newcomers today. Otsto dirigeso. Otsto dirigeso. So many of us may not. I will come to say Anthony. Anthony Bulolo with Father Jose, but he didn't stay too long. But I know that I sent him in here to celebrate the Allied Masses a few times. But I will be with Father Jose. I think it may be around 1 year, but he didn't stay too long. So, but I want a picture. As soon as I want a picture, then we'll put it. But he later moved. I think he moved out of state. He moved out of New York to another state. You know, before he comes to it. So I may wish Zonia a blessed Sunday. And may wish Zonia a blessed Sunday. Yeah, maka mada gosu no na mada gosu. Onye nwanyi no n'elu no. Gozie unu nna na nwa na